Hello, sweet in the middle. Omalicha nwanenu manya okwa nwoke na asoriri na agwa gị the sweetest man on earth. Nnenenu manya na onu na na mataru. Hey, ka nwanyị adị nakwa na ihe riri dị ya na arụ. Hello, young girl. Ọrụ mmadụ ka nna agwa ị na-echi ntị. Hello. Ọrụ mmadụ ka nna agwa. Nne genu m ntị na ọ bụrụ siren na-egbu. Sorry, excuse you. What just happened now? Why did you touch me? What is it? Are you okay? I'm talking to you. Why are you looking at your back? I'm talking to you. Why did you touch me? Hey. Is something wrong with you? Don't even try that rubbish again. Don't even do it again. What is the problem? Look at how broke you look. You classless, broke guy. Are you even a man? Look at your dress. And then you want to touch me. A very classic girl like me. Don't try that nonsense again. I don't do broke guys. Rubbish. Nne bịa biko na ikwuchago nke ya ọnụ anara ejebe ọnụ gbara aka. Yes, you don't do gịnị? I don't do broke guys. Ka gbasal broke na ihe a na-ekwu na. Nkwu okwu na asị na nna body shame ụmụ nwaanyị. Mana okwu okwu na ivulu ụzọ broke shame bem. Because you're broke. Because I'm broke. Na-ema ya maka na ndị broke bụ na nna agwa gị okwu. Ọ bụ na nji ego nje chọrọ spek m. Ilulo my spek. Nwetala ego na Lekki phase 1 ebe aka my spek ju. I'm not going to go as a broke guy talking to a broke girl. Oh, my can nwere ka o si we ọrara m nwere anything nji menja agwa nego okwu na. Kedu ife inwelu? Nkwu customer body shame gị. Inwelu ukwu ka inwelu nri nwa. Ka inwelu ihe amimi. You have nothing to offer. Ị na-asị m na ndị broke. Onye anwụ na-acha mụ na ibu ofu ife. Na enu wig gị emekata go ochie maka ịga kata go revamping. Ndị na-emekwu revamp ike go ha. Ama m na wig na-enwekwa isi awọ. Make a wig can go in and can you change it? No. Again, the upper of street aka ibi onwe boss ibi. Ke boss of all gi. Ina akwa move ebe na mgbanye again check am kwuche no ibuzo we bakem. You insulted me first. Ina wete m on. The same level kind na asem na ndi broke. Inwe lock na no me in a very good mood. Aka ma gwakata go okwu. Nya ngwasia go okwu ekwarịrị. Is something wrong with your head? Feminist the broke. In a claim in a class. Man, when can you dance to see we post on Facebook? What can 10K do for you? You saw something you did Diego sorry as on a comment section. I commented first. So remember me. I want to buy sewing. I want to buy sewing machine. Eji 10K go sewing machine. Abura seke. So I say ba all work popular as we there. What can 2K do for you? Man, no more quiz. Enadie. E asata work of quiz. How many continents came well? Onwe came ala. Ide wete ma ọnụ. Ana akoma agwa ka ngwagbuo ya agwagbu. Na ema ya nne aka eje bịa ka ngwacha gị. Bịa na two good heads are better than one. Idi broke. Adim broke. Ofu ogbe ka anyị bi. Ihe na agwala gị ha bụ wetu onwe gị ana ka ofe rọrọ arụzuoro gị nni. Ịghọta. Ike amụọ down. Next month, first week Wednesday, I ga-eme meeting ndị ihe na-esiri ike. Invite kwuo gị as my strict neighbor ihe na-esiri ike. If they poor banwa, I find a neighbor neighbor. Ebi the other side of the street. Invite ya give you kisola anyi rienni. Me and your lord my. You want to go? Akpachala ebi bi na unu kali 7 be na that room now sport. Na ka onye pụọ yili spec ibi ọ dịka onwe ihe onoche. Ana m agwa ka ngwagbo ya gwagbo inugo o. So abụrụ nwoke gwa ya okwu I broke shame bie. Nwoke gwa go okwu ihe duole gị bụ isi ya. Sir please, nna biko, I am not in the mood. I am not interested. Ojebelo onwe ozebeze gị nsobi ma na ọchọbago mkpali ọ bụrụ nke aka na-asị ike ka ime you are broke, you are not my spec. Onwe ihe idebenwu, can you boast of anything? Nwa ihe na-anọ gị nwe wig ikpuru isi na nka ka iyi gbuo gị. Inwere ọkụ na abụ m like anama like mụ na ụmụ nwaanyị nwe problem ewezi gị ngwakọta gị okwu today na-asị kedi tos ka ndebi ebe anụ ngwa gị obere ihe ya agwaghị ikwu okwu ịdị broke. Waya anwụ na-acha gị akpatara anyị na echeke na ike elilo nni ụtụtụ onye 2 square meal na-afịa arụ na-ewetelu onye na-eli 3 square meal okwu ị na-ewetelu m ọnụ efi